Ọ bụrụ na ị nọ nga n'ugbo elege m, ịwụ nwaanyị ibe m, ịlụọla di, iji di, ekwekwele temptation nweta ṅụ. Emekwele ihe gị isi enwe onye ahụ ga ṅụ. Emekwele ihe gị isi na ị dị smart. Emekwele gị isi na onye gị na-ebi n'ụlọ ochimo onye ka ahụ nwekwara na ya isi ahụ. Emekwele gị isi dị ṅụ mege because na o mege na onwe ha ọwụgọwọ kere ha ọwụ right ya na ọ ya nwaga na-eme. Gị isi ka ị ga-akwụọ ya ụgwọ ka ị revenge ya gị isi ka ị ga-eme. Ewu nwaanyị ibe m nọ nga n'ugbo elege m, iji di, ji ụmụ, ọgọdụ na ịmụtabe nwa mana ịlụọla di, avoid temptation ga-ewege ṅụ n'okpuru nwoke ọzọ, ga-eme ṅụ gị gbaghere nwoke ọzọ ụkwụ, ga-eme ṅụ gị were your crown tụọ ya n'ala. Avoid temptation. Temptation dị too much. Avoid it. Avoid it biko ụmụnne m. Obi agbawala m. Ọnụ m esugbuola m. The next video na drop, m ga-drop after this one. I will explain. Ihe ahụ ịma na ị gaghị emeli openly. Ihe ahụ ịma na ị na-eme na nzuzo na-ekwesịghị ekwesị ka ọ pụta ihe. Ihe ahụ ị na-ezo ezo eme pụtara that na ihe ahụ ekwesịghị ka ime ya. Ihe ahụ o kwesịghị ka ime ya. Say married woman, gị zoro ezoro na-eme ya wụrụ ihe wụ na gị na nwoke ọzọ na-awụ ụdị mmekọ ka ihe. Enwere temptation shi otu ahụ abịaganụ, marakwa amara na enwe ihe a na-ezonarị Chineke. Marakwa amara na otu ụbọchị ihe ahụ ekpuchiri ekpuchi ga-ekpughe. Otu ụbọchị ihe ga-ekpughe. Mana ofu ihe kwesịrị idonye anya wụ ifu ndụ na ikekwe imenwe na ugbo ene ịtrọsịrị onye gị na-emega ihe na ọ na-ezo ezo apụta gị na onwe gị ezoro ezoro pụta. Ọwụhụ nwa gị ibu ya n'afọ, o nwere ike ezorokwa ezoro ga ebe ọzọ ga-eme rụtazie ihe ọ ga-ezorokwa ezoro bịa bi ịṅụ. Ọ dị very very important ka o doo gị anya na Chineke na-ahụ na ihe na-ahụ na nzuzo. Ihe ahụ ọ sị na o rere ure uhie rere ure. Ihe ahụ ọsọ ọchọghị ya. God respects the union of man and woman called marriage institution. Biko ụmụnne m, nwaanyị ibe m nọ nka, ọ bụrụ na di na-emewala gị obi kwenye ịdị, ọ ga-akara gị mma na esi na na-alụshi pụta were bụrụ onwe gị n'ugwu na ọgba, were your integrity, were your dignity pụta. Ọwụhụ by force. Daniel nọrọ nga aha na gị esi ka eme ka ụmụ nwaanyị mere na aka emebi ihe, ka ụmụ nwaanyị mere na aka dameji merụsa elu ala, ka ụmụ nwaanyị mere na ọ na-ekpuchi ihe ọ na-emewe ikpu everywhere ishi. Nwaanyị mee ọ na-aka njọ. Ọwụhụ ọ na-aka njọ na ọ gịnị mere ka nwaanyị na-ebu ego, ọ na-ebu dust, ọ na-ebu destruction, ọ na-ebu setback, ọ na-rearrange the entire family. Ọ na-emebi ihe. Even ma ụmụaka amụrụ affect. Therefore, biko ọkwa ya kpatara ihe dachi ike n'ezinụlọ ga-ewuru nwaanyị dị samsam mgbe ikpere bepụrụ Chineke nna akwa, ọ ga-anụ olu akwa ṅụ, ọ naghị ele anya n'azụ. Before di ụmụ nwaanyị nwere special ịhụnanya Chineke nwere ebe ha nọ. Ma ọ bụrụ na aka gị dị ọcha, ọ ya kpatara gị inwewe emewe ngọpres gị kpoko shi na ala obi mkpoko Chineke ihe emewe. Emetọla onwe gị. You don't know how precious you are. Ekwela ka nwa nweta ṅụ. Ọ bụrụ na ịlụọla di, especially ọ bụrụ na ịlụọla di, nwanne m nwaanyị, biko arịrịọ ka m na-arịọ ṅụ, stay away from temptation. Adabakwala n'ime ọnwụnwa. Arịrịọ ka m na-arịọ ṅụ, ọkwa na ịdaba na atone for your sins. Make a U-turn, ọ dịbe late. Kwụsị ihe ahụ ị na-eme na-enwebụ onye hụrụ na ṅụ. Kwụsị ya before ihe emebie. Video ọzọ na-abịanụ will explain this particular video. Ọ ga-eme ya. Ọ ga-akọwa ihe m na-ekwu ebe ọfụma. Video ọzọ m na-aga drop ga-akọwa ihe m na-ekwu ebe ọfụma ka m garịkọta tụtụ onwe m ụmụnne m. Achọla m ime, ekweghị m ime. Ekweghị m ime. The video egbuole mmụọ m, ọ lala m n'iyi.